ndị be anyị ụtụtụ ọma nwa Igbo ekene m ọmụma nwa Igbo agbara ntụrụ na amara ka nsogbu enwere ife onyonyo mfụ ndị mmadụ na-etu nwa dibịa afa na ọ sị na mmiri ga-ezogide na nga ọkpara ebe evangelist Ebuka na-eme ekpere mmiri wee na-ezo ndị mmadụ na-eme mmiri ife onyonyo etu nwa dibịa afa gee ntị ka mgba ọ bụrụ nwa dibịa mere mmiri ji ezo ebe a ọ bụrụ nwa dibịa mere mmiri ji ezo ebe a mmiri na-ezo maka na mmiri kwesịrị irudu mmiri ka anọ nwanne anyị nwoke evangelist Ebuka ama mmekwanụ ka mmiri ruru oge ya zoo ka ọ ya lụkwa n'izu mmiri na-ezo a na-eme ekpere mmiri na-ezo ebe a na-agba nkwụ ya na-asị m na ndị na-agba nkwụ ụfọdụ mmiri na-ezo enyekwara ndị na-eji mmiri ego kaba ji mmiri kwasị mmiri na-ezo ebe a na-agba nkwụ ya ntị ka m kọwara ụlọ ndị be anyị enwere ife a na-ewepụ n'anụ were ya ekirichego m ụwa niile ma mazi otu ụwa si arụ ọrụ unu n'anya ife onyonyo ụmụ nke ikpeazụ amazi ka o si adị ị na-aghọta ya ntị ka m gwa gị abịa n'ife niile gbasara ife ụka na-eme eme ekwu eziokwu kwupụrụ ala ndị ka na-ewedatara anyị ife n'ala Igbo tata evangelist Ebuka so na ndị isi ị na-aghọta ndị ofe otego ndị be anyị jebara ụka tụnyebe ife ebe a enwere n'ebe edebere ofu blọk n'ala Igbo tata a ga-asụ na ofu onye isi ụka ndị ofe bụ ife debere ya n'ala Igbo mana ndị be anyị na-echu ebe a ka mmiri afọ ole ka nwanne anyị nwoke evangelist Ebuka pụtara na ọ na mba eko na-eme ife ụka kedu ife ọ na-akwụbara anyị n'ala Igbo tata gee ntị o nwere mgbe ọ bụla ndị isi ụka ji were na maka na dịka ka nsogbu egwu na abịala ndị mebiri be anyị ndị ọchịchị gacha ndị isi ụka ekporo oke ndị isi ụka kporuchara oke ndị dibịa kporuchara orebe ndị eze nwanyị ebe afọ nkwụ ka nka mana enwe ife a na-ewepụ n'anụ were ya ọ bụrụ na nwa dibịa na ị na-etu ya afa na ọ mere mmiri a na-ezo ebe nwanne anyị nwoke evangelist Ebuka na-eme ekpere bụkwa ụmụnna anyị gbakọpụrụ ebe a kedu ife e nwetara ya ụfọdụ na-ebe afọ mmiri macha afa onwe ike obunyefe ọya bịa dịka nimonia ma ọ bụ ofe ife so gịnị ka nwanne anyị nwoke ahụ nzu n'onye ya bụ dibịa na-eme ka mmiri na-ezo ebe a gịnị ka oge n'ụlọ ya ife na-emekwa na anyị nwa bụ ndị Igbo si anyị nwa bụ ndị Igbo n'aka yes ife na-eme anyị nwa bụ ndị Igbo si anyị nwa bụ ndị Igbo n'aka watch eho evangelist Ebuka bulu a Zion ministry all the way from Lagos State mana the type of demolition nọ na that Lagos State oburu Zion ministry gbadata na this our southeast go develop this state go develop southeast go develop Ngokpala why some ndị Ngokpala asat na-efe evangelist Ebuka na-eme adịrọ mma why some dibia plus no geji mmiri wey destroy ife past evangelist Ebuka na-eme he out of foolishness yes ndị na-achọ ọganiru Ngokpala otu a that part of Ngokpala si bụ the bush Prophet Ebuka ebulata Zion ministry in order to develop that place asị na ife evangelist Ebuka na-eme adịrọ mma ana m ajụ ka ife nchọ ka evangelist Ebuka mee na ka ọ bụ na ọ dị mma ka ife ihe nchọ ka o mee na that Ngokpala na ka ọ sị na ọ dị mma ofe mere ndị Igbo ka emetafa mma ọ ya mere ndị Hausa ndị Yoruba ji eti play apụta na Lagos State and demolish houses and demolish building and demolish business of Igbos but still yet ụmụ onye Igbo pụtara anụ all these dibias na-ekwu okwu na ga-ha mmiri a ga-eme nka ụmụ onye pụtara that day and demolish that houses ọ sị ka ha mmiri ọ sị ka o ji mmiri wee destroy ya na-eme ọ sị ka o ji thunder wee destroy everything na-eme no the program evangelist Ebuka na-eme ka unu dị after ka unu nwee power unu afọrọ that excavator na demolish the buildings unu ga-asị ka unu jiri ọgwụ unu ahụ na-agwọ wee mee ya that excavator ka ọrụ debe ọrụ ọ ebe evangelist Ebuka nọ ka unu na-amapụtasị